ma ịbịazie youth ọna nwere ike ịpụta dị rude na-akparị ndị okenye na social media esobe ya ọ bụrụ role model. So ọ bụrụ na anyị nwanwu ndị Igbo chọrọ ịga forward, anyị kwesịrị ịmachikwa ndị anyị na ha nọ with the same intelligence ka nkeba. Anọgide anọba zoo. Nigeria is a zoo. Is Nigeria a zoo? Ọ bụrụ na Nigeria a zoo, ma gị wawo odogwu na anụmanụ. I've a lot of things out of anger. Mana asị na ya meji iwe okesuo n'ọkụ. So if anyị na-ayọ ka aga nataba, onye m ofu ụzọ ama akwa n'ezi, we have to devise other options to be able to achieve what we want. I put it to you, a lot of ndị Igbo chọrọ Biafra. True of us. There is no fact. There is no data to support that. Because when we find out what loud minority, the loud minority and they make noise, then you think that they are in the majority. If a referendum is conducted, then we can now stand boldly to say we can determine the number. But for now, I want what the majority wants. Or Hakarase or Hazulume. I want to believe with what the Zikism ideology. We need Africa, not just the Nigerian space, to be a chessboard, a place where we advance our economic ideology to create wealth and prosperity for a whole lot of us. Majority nwere ike support Biafra due to ha nwere another alternative. Mana ọ bụrụ na abịa mee educate properly, ị ga-afụ na that majority guys, hey, na ya makwa the challenges dịkwa na this Biafra agitation. Mgbe ọ bịa si nke into that person, another question ọ ga-ajụ gị ka ekwenye ihe ịtụsi a ga-emesi. Ifu na-arụ na afụ ndị mmadụ ụfụ, ọ bụrụ na anyị kụrụ bottle na Biafra, kama na afụrụ another alternative. If not Biafra, what else? O nwere article nde why Biafra adịrọ feasible. One, na ọkwa enweta Biafra na o meaning na ọsọ onye Igbo ga na-ahụ president maka na anyị ga na-atụ ọnụ nwanne anyị. Anyị kwesịrị i-create something ga-emetụta ndị ọzọ niile, and that is where restructuring comes in. Exactly. This energy anyị na-eme invest na agitation, can't we redirect it to restructuring? Exactly. Southeast Development Commission ekwesịghị nọ na-asụsụ Igbo. The state government na-enwetakwu ego. All the governors nọ na Southeast kwesịrị work together with Southeast Development Commission. Yes. Mana area of security, mana area of education, mana area of employment. Southeast Development Commission kwesịrị a rallying point anyị for economic advancement and Igbo. O kwesịghị ewuli an Igbo agenda. So anyị nwa ka ọ dị n'aka asị ndị Igbo ịma na restructuring na-awụ ihe ga-esave kwa anyị ndị Igbo anyị maka what is happening na itie Biafra ewere federal might bi ebe akụsa. Anyị need ime absorb the energy, all this energy youth ewepụta na-etinye into this Biafran agitation and redirect ya towards restructuring. Why has Igbo political leaders never even added a voice? Why have ndị Igbo not na politics? Why haven't they even played a part in this thing? The only thing that they are after is what they say Nnamdi Kanu is causing in their region. Why do you think that's so? The majority of our legislatures amara ihe anọ there, and this is Southeast, and you won't blame them. Ọrụ ọwụ na enwe collective vision ha ga-adị ha na-ekwu ya. We don't have any.